Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Ụmụnne m, aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'ilu akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa na Igbo na-ekwu na o nwere mmadụ ka onye nwere ego. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ oge Ada nara Chike ego ọ ga-eji wee bido ahịa, nke Chike mechara ree akwa ụmụ ya ji edine, chọkọsie ego, wee kpọọ Ada wee nye ya ego ka o wee bido ahịa. Oge Chike nyere Ada ego a, ihe Ada na-akpọzi Chike bụ Chi. Ọ naghị akpọzi ya nna Chukwuma. Ada wee were ego wee bido ahịa nnu wee na-azụ, ọ na-agara ya. Chike n'akụkụ nke ya na-ewetakwa ihe oriri n'ogige ebe a na-eke ihe oriri. Oge ụfọdụ, ọ na-agakwa nata ego n'ụlọ akụ. Ha ewere na-ebi ndụ wee na-eche mgbe ọgụ ga-ebi. Otu a ka ha si biri. Ihe oriri anaghị akọ ha. Ọ bụrụgodi na ọ kọọ, Ada esi n'akụkụ nke ya weta sie nri, ha erie. Ugbu a, ha na-erijuzi afọ, agụụ anaghị agụzi ha. Otu a ka ha si nọrọ. Otu ụbọchị, Ada sichara nri, Chike na-achọ ịkwa aka ka ha rie nri, Azụka wee bịara akwa n'oke olu, wee tiri mkpu wee bata n'ụlọ. Chike wee jụọ ya gịnị na-eme ya. O wee sị ya na ndị amị na-eti nna ya ihe. Chike wee kwọchaa aka ya, hapụ nri ọ na-eri, wee soro Azụka wee gbara ọsọ wee gawa n'ogige ndị amị. Oge Chike rutere ebe ahụ, anya mmiri pụrụ ya n'anya ka ọ hụrụ ụdị ihe a na-akụ nna Azụka. Chike wee gakwuru onye isi amị n'ebe ahụ wee yọọ ya na ya chọrọ ịhụ ya. Mana oge ahụ, Chike ejiri n'ụzọ aghụghọ gaa jụta aha kaptịn ahụ. Oge nwoke ahụ bịaziri jụọ ya ihe ọ na-achọrọ ya, Chike wee sị ya na ọ maara onye ọ bụ. Chike wee gwa ya ee, na ya maara onye ọ bụ, wee kpọọ aha ya. Oge ahụ ọ kpọziri aha ya, nwoke ahụ wee gebe ya ntị. Chike wee rịọ ya biko ka ọ yọọ ndị na-eso ya n'azụ ka ha kwụsị iti nna Azụka ihe, na nna Azụka bụ nwanne ya nwoke, na ya biko, na ya na-arịọ ya. Nwoke a mechara chemie echiche ime, mesịa gwa ndị na-eti nna Azụka ihe ka ha kwụsị iti ya ihe. Ha wee kwụsị iti nna Azụka ihe. Chike mesịrị jụọ ihe nna Azụka mere. Ha wee gwa ya na nna Azụka na-eburu ihe oriri na-ebunyesi ndị mmadụ na-emeghị ka ndị nọ n'isi mata, na ọ bụ ya mere eji jide ya wee na-eti ya ihe, na-akpọzi ya onye ori. Chike wee rịọ onye isi amị ahụ ka a hapụzie ya, mere ya ebere. Onye isi amị jụrụ ajụ na ọ ga-aga nga. Ha wee kpụrụ nna Azụka wee gaa kpọchie. Chike enweghịzi ihe ọzọ ọ ga-eme. Chike wee were iwe wee laa. Ihe ọ na-emezi bụ, oge ụfọdụ o siri nri, Ada sie nri, o bugara nna Azụka, na-eche ihe ya n'ụwa ga-eje n'ebe nna Azụka nọ. Otu a ka o si nọrọzie. Otu ụbọchị, ka ọ gasịrị n'ụlọ nga na-abata, hụ ụgbọala kwụ n'akụkụ ụgbọala ọ pakịrị n'ụlọ. Ọ na-eche onye bụ onye pakịrị ụgbọala a, mana ọ chetaghị. Ndị be anyị, aga m akwụsị ebe a. Chetakwa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'ilu akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, pịara m aka na share button, tụsara m ozi ya ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị. Ndewonu, ka ọ mesịa.